Igbo mmanụ ekene m unu. Onye nọ na n'ọnụ ya bụ Nwaada Ngozi Mmadụ, onye na-ewetara gị ozi ihe na-eme n'ala Igbo. Gee ntị ka ịnụ ozi nke anyị ji wee bịa n'oge a. Ndị otu isi nkụka akụgbola otu nwafọ Igbo n'obodo Indonesia. Geenụ ọkwa nke a n'uju ya. Ndị isi nkụka akụgbola otu onye Naịjirịa bi n'Indonesia, aha ya bụ George Onyekachi Onuoha. Onuoha lara mmụọ n'ụbọchị ụka bụ abalị itoolu n'ọnwa Julaị n'afọ 2023 site n'ihe ọkụkụ ndị otu isi nkụka nke a na-akpọ Ambon dị na Tangerang nke dị na Banten kụrụ ya. Otu onye Naịjirịa nke hụrụ ka esi wee kugbo ya bụ nwa okorobịa gwara ndị na-agbasa ozi bụ SaharaReporters na ọ dịghị onye mara ihe mere ndị otu isi nkụka jiri kugbuo Onuoha. Dịka ya bụ onye fọrọ n'anya sịrị kwuo, ọ sịrị na ya bụ ihe mere n'ụtụtụ ụka oge ndị ya bụ otu isi nkụka nke a na-akpọ Ambon gbakọrọ wee kugbuo ya bụ nwa okorobịa. O kwukwara sị na nke abụghị nke mbụ ụdị ihe a na-eme, mana nke ka nke bụ na ndị ụlọ ọrụ na-anọchite anya mba Naịjirịa ya bụ Nigeria Embassy enweghị ihe ọbụla ha na-eme maọbụ ihe ha na-ekwu na ya bụ ihe. Eze Omeogo bụ onye nchịkọba ndị Naịjirịa n'obodo Indonesia kwuru na ya bụ ihe bụ eziokwu na akụgburu otu onye n'ime ha, aha ya bụ George Onyekachi Onuoha. O kwukwara sị na ndị kụgburu ya bụ dịka esi wee kwuo bụ ndị Ambon na Tangerang. N'ọnụ okwu Eze Omeogo, ọ sịrị na ndị kụgburu Onuoha kpacha aka n'anya wee mee ya na ọ bụghị ihe ha mere n'amaghị ama. O kwukwara na ndị uwe ojii amalitela ọrụ nnyocha na ya bụ ọnwụ, mana ọ dịbeghị onye ọbụla ha jidere ma ruo ugbu a. Ọzọkwa bụ na ndị ụlọ ọrụ na-anọchite anya ndị mba ya bụ Nigeria Embassy na-eche ka ha nata ozi n'aka ndị uwe ojii. Eze Omeogo gara n'iru sị na o nwere olileanya n'oge na-adịghị anya na ndị uwe ojii ga-ejide ndị gburu Maazị Onuoha. Ọ gwakwara ndị Naịjirịa bi n'Indonesia ka ha dere edu, rube isi n'iwu ma gbadokwa anya ha na onwe ozi ọbụla pụtaranụ na ọ ga-eme ka ha mara. Na mmechi okwu ya, ọ sịrị na adọnyego ya bụ ozu nwa okorobịa na njụ oyi. Igbo ndị ọma, ebe a ka ozi nke a ga-abịa n'isi njedebe. Cheta na ndị jikọtara aka wee na-ewepụtara gozi a bụ Igbo Amaka TV ya na Impact Citizen TV. Nọdụnụ mma ka emesịanụ.